kọpụta afa nke tata na-agala nke nwaanyị Kamfeechukwu ezigbo afa ịghọtago nke a na nne na nna gị na-akọwapụta otu na Chineke si wee dị ịghọtago wee bịa ụwa wee bụọ ya maka akpa na-atụ anya gị ịghọtago ezigbo afa nne kama na otu afa gị si wee dị gị nwa ga na-efekwe Chineke maka na nne na nna gị akọwago na isi na ngwulu isi na ya bụ ngwulu Chineke ịghọtago ezigbo afa ga na-edu den nke nwoke na onwe ya abụrụ ihe a na-achọ ụfọdụ na-akpọ ya ife a na-achọ ịghọtago o dipendezi ọnụkwụ ebe onye nwesi ma ezigbo afa ịghọtago o gosi na ịdụ otego achọba gị ịdụ ụkọ ọdụ ụkọ na mba ka ịbụ ịghọtago ọnya ka eji wee bụọ onyebe afa ihe a na-achọ ezigbo afa ka ọ bụ nna afa ga na-edu bikos na ịdị skas ịghọtago onye ọbụla gị na ya na-emekọ iwe ma itopụta mmadụ ga-adị hapi bikos na ịdị ụkọ ịdị very very scarce